eguzobego otu akpọrọ Ga-Enwe Club n'Awka. Ọ bụ onye jibọkwa district chairman D914 nke ya bụ otu Lady Uchenna Chukwudum mere ka mata nke oge odu ụfọdụ ndị otu ya wee bịa kpọtụrụ managing director nke ụlọ mgbasa ozi ABS Chidobi dị egwu n'ụlọ ọrụ ya bụ nke dị n'Awka ka e wetara gị akụkọ a n'uju ya. Di Uchenna kọwara na ya bụ otu bụ nke a maara na mba ụwa niile bụkwa nke ngalaba ya dị na mba ụwa karịrị 100. O kwukwara na ebumnobi ha bụ ijere ndị mmadụ ozi site na ohere dị iche iche eji enyere aka n'ụlọ ọgwụ nakwa n'ụlọ ndị enweghị ka ọha nakwa ndị ajadu. O kwuru na ihe karịrị mmadụ 205 ndị so na ya bụ otu bụkwa ndị sitere na distrikti isii dị na Naịjirịa bụ ndị a na-atụ anya ịbịa ya bụ ọgbakọ n'Awka. Lady Uchenna kwukwara na ha ga-eme njem nleta n'ụlọ akwụkwọ dị 20 n'ọnụọgụ iji wee kọwara ha maka otu ahụ ma kụzikwara ha ihe ndị dị iche iche gbasara ụmụ nwaanyị na etu esi eke ekike n'ụlọ akwụkwọ. Ka ọ na-ekwukwa okwu, otu onye so na ya bụ otu bụkwara onye so wee bịa ya bụ njem, Ọkammụta Ezimma Nnabuife, kwuru na ọgbakọ ahụ nke a ga-eji wee kpọkọba ndị otu ahụ sitere na zonu dị iche iche iji wee bịakọta ọnụ nwee ezumike ma kpaa aro etu ya bụ otu ga-esi wee na-agawanye n'iru. Na nzaghachi ya, onye managing director nke Anambra Broadcasting Service Sachido kenere ya bụ amụma nke ndị otu ahụ ji wee bịa bụkwara iwube ọgbakọ ha n'Awka, wee kọwaa na Gọvanọ Soludo bụ onye anaghị anachighị azụ n'ime ka ahụ na Anambra steeti bụ ebe dị mma obibi na-agakwa n'iru ma bụrụ ebe enwekwara ezi nchekwa. Dịka o siri kọwaa, isiokwu ahụ ha ji wee na-eme ya bụ mmemme bụ nke ga-ezigara ụmụ nwaanyị ozi iji wee mee nke ọma iweta udo na ịga n'iru n'ebe ụmụ ha nọ. Ọ kọwakwara na ihe ndị ahụ ya bụ otu na-ezipụta bụ nke gara n'usoro ọchịchị Gọvanọ Soludo iji wee hụ na ewetara ụmụ nwaanyị ezi ọnọdụ dị mma n'obodo. Ọ gbakwunyekwara na etu ha si wee họrọ Awka dịka ebe ha ga-anọ mee ya bụ ọgbakọ gosiri na na-enwerarị ezi nchekwa n'ebe ahụ.